This is Okuka Ezemewi Festival of 2024. Ezemewi is the most powerful deity we have in Nnewi. Ezemewi as a deity does not celebrate New Yam Festival like other deities in Nnewi and Anigbo. What he celebrates is called Okuka. Okuka means to show how powerful he is as a deity. And that name Okuka is also as a result of what he did in the past, the great things he did in the past. So, in celebration of this Okuka festival now, people from Nnewi, Anambra State, and Igbo and beyond gather at Okwu Ezemewi in Uriagbo, Nnewi, Nnewi to thank Ezemewi, to give thanks. It's more of a thanksgiving. Give thanks for what he has done for them over the years and to make new requests, to pray for new things, good things to happen in their life in this new year, because Okuka Ezemewi is done immediately Igbos enter a new year. That is the first festival done by a deity in Nnewi before the other deities will now start celebrating different festivals and other activities will now take place. So sit back and watch how Okuka Ezemewi of 2024 happened and how great it was, because it was indeed a great event this time around. Watch, relax, share the video and enjoy the rest of the video. Egwu site na ọ na-eme m mmụọ ahụ mgbe iwu na-abụ ọ nna ka ọ ya adọ. Calm down, calm down. Ife na-egwu eke, ife na-egwu eke na-aga aka ọnụ. Eze Nnukwu nwaanyị. Na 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 nnukwu nwaanyị na ụmụ ya kasị osi na. Ife na-egwu eke si aga iyi, ọ na-aba n'ime. Mmemme nnukwu nwaanyị ọ dị ebe na Ifite. Nwaanyị gbasiri ike. Nwaanyị gbasiri ike. Na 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 na. Onye nọ na-esi telefon na-abata na bụ na-ezuru ego Nnewi, ego esi Nnewi. Onye si na soso ndụ bụ ọbụla ntị. Anyị kenere ụnụ.